anyị ụzọ nke igwe alọma nna anyị alọma nna anyị ara mara mma o Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe alọma nna anyị alọma nna anyị ala mara mma o Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe alọma nna anyị alọma nna anyị ala mara mma o Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe ezigwe Chukwu meghere anyị ụzọ nke igwe alọma nna anyị alọma nna anyị ala mara mma o Chukwu meghere anyị ụzọ nke igwe ayayay ụwa ntọ ụwa mmee asị m ụwa ntọ ụmụ ibe asị m udo dịkwara ụnụ n'ụbọchị nke taata na-anyị nwa bụ ndị ndozi ọdịnala bụ ndị nsọ ala Igbo na-ekene ụnụ anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma na eke dịrị ụnụ na mma na orie dịrị ụnụ na mma na afọ dịrị ụnụ na mma na nkwọ a sị na onye ekwughị ka ọha eburu ya gafe ama nna ya anyị amakwa na eburugo anyị gafe ama nna anyị sinsi anyị na-akọtu nwanne eburugo gị gafe ama nna gị sinsi ụnyaahụ ịbatakwana ihe a na-akọ ọnwụ onye nọ na western world a dụọ ya ụmụ nnụnụ ọ na-abịagete ha nso jụọ ha ma ụmụ nnụnụ na-abịakwete ha nso na western world ụmụ nnụnụ na-abịa hie bere gị n'aka soro gị na-eri nri n'efere ụmụ nnụnụ soro gị na-eri nri n'efere pidgin na-abịa na be mmadụ hie baa n'ime ịbụ nnụnụ onwe mgbe ị ga-emepe ụzọ nnụnụ na-afegbute na ụlọ gị nnụnụ fegbute n'ime ụlọ gị nwa nnụnụ n'Afrịka na Naịjirịa nnụnụ fụghị ọ na-agba ọchịcha fụghị ọ na-agba oke fụghị ọ na-agba ngwere fụghị ọ na-agba nwanne jụọ onwe gị ajụjụ ụmụ anụmanụ fụrụ gị na-agba ọsọ kedu ihe mere ọnwụ na ọnụ si ihe a bụ asị next time m ga-aga see ụmụ nnụnụ foto ụmụ nnụnụ see ha foto bịa tinyere ụnụ ebe aka ụnụ fụ ya ma azụ ọgwa hụrụ azụ ụnụ na-afụ krokodil adụ iyi apụta soro ụmụazị na-egwu egwu adụ iyi soro ụmụazị na-egwu egwu ihe niile ahụ na-akpọ na-eme afọ n'Afrịka ha gbafuo ebe a ha so ụmụazị egwu egwu enwe ije na Gibraltar enwe na-akpagharị na street na Gibraltar enwe na street na Gibraltar ị na-aga saịdị Lagos gata na saịdị Benin ị ga-afụ ebe egburu enwe mechaa ya amịa nwanne a sị na anụ gburu ọkwa gburu onye be ịnụbeghị bifọ na anụ gburu ọkwa gburu ị na-eri enwe onye riri enwe riri mmadụ onye riri enwe riri onye bere ya anyị na-eri enwe na be anyị ịjụ anụ gburu ọkwa gburu onye be ya anyị na-eri enwe na be anyị enwekwa mmadụ with lower knowledge anyị na-eri anụ mmadụ asị mba ha anaghị eri anụ mmadụ ma ị na-eri enwe
na nne ma kpasara gị ụka, aga m ịkpasara gị ụka ma ọ bụrụ ndị abịrịba ka m kpasara gị ụka. Unu na-aga na skuulu enweta diploma, fake diploma. Life does not give fake diploma. Your attitude gosiri na nwanne life anaghị enye fake diploma. Life don't give fake diploma. You must attain the knowledge before you can have all the evidence of your behavior. Ụmụ nnụnụ fụghị na ha anaghị agbazi ọsọ. Mgbe m bịara obodo oyibo ọfụrụ, ụmụ nkịta fụm ha gbafuo. Nkịta fụm ọ bịakete m nso. Ibi na agụ ịfụ agụ otu anụ na mfụ agụ dị ebe agụ nọ, mfụ agụ ngakwuru agụ nso na ọya nso fịa ya aka n'isi, ọ gaghị ata m maka na ọ ma na onye na-enweghị ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Ụmụ anụmanụ na-anụ isi ha ma onye, because ihe ahụ energy dem flow with vibration. Ụmụ nnụnụ bụ energy dem flow with vibration. Once ị na-abịa the vibe agwago ha the danger dị ma danger adịghị. The vibe agwago ha na danger dị ma danger adịghị. Ụmụ nnụnụ fụghị ha pụọ ọsọ because ha ma na ị dị ready to eat anything eatable. Ka anyị kene ngodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekene. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka. Ihe na-eme anyị isi anyị n'aka, onye atala acha ụkwụ ụta. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị. Ị gaghị agụpụ onwe gị, agụpụ m onwe m. Ihe m na-eti mkpu n'ọzara ọwụhụ n'ọka egbe bụ nwa ọkụkọ hapụ nwa ọkụkọ n'ọkụkọ ụwa n'onu. Ihe na-eme anyị si anyị n'aka. Anyị nwere gold, anyị nwere diamond, anyị nwere ihe niile na-enwe enwe n'ụwa. Ihe niile a na-enwe enwe ọ dị n'Africa. We cannot boast of anything. We are the capital of poverty. Gị na nwanne gị nwoke, nwanne don't go far. Gị na ụmụnne gị kpasịa nkata 1 minute ka m zakọ. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka. Nne anya ka m gwa unu aga ọkefuru ihe unu na-akụ na-akọrọ onwe unu. Otu anụ nọ ebe a na ahụ m living witness. Enwere m organization of thousands of people. So I have seen thousand, what is 100? Ị nweghị ike, ị nwere ike ịgwa m n'ụwa na nsogbu Africa esi n'Africa, can believe it? No. I have worked with the European government for more than 15 years now. Graduates, go and ask in Catalonia. More than 15 years here in Europe.
So ama m nsogbu Africa ebe o si, because ụnụ amarọ, you don't know what animal nature is. Animal nature means ntụ, to lie, deceit, deceive, criminal, evil, demon, devil. That is what you see. That is why iji afụ snake ono ọtụtụrụ nwa ọkụkọ na-enweghị o mere ya no. That is why they give you all those things they give to you to prove yourself. If you are animal, then do this. If you do it, then you are animal. Nature give certificate, not human being, because nobody force you to do anything. Your mind force you, because nobody force you anything. If your mind don't take it, you don't do it. So it's your level of understanding you are doing according. Whether anything, whether religion, whether ritual, ihe ọbụla ị na-eme is based on your understanding, because that is certificate, that is a graduation degree. All graduation ka enyere gị, all your level ka ị nọ that thing. So mmadụ adịghị na-akọ nonsense. Betrayal is based on evil mind. Evil mind is based on lower vibration. It's as simple as ABCD. Because anyị chekwa na ndị mana onye iberibe chenye ya dị smart. Gịnị ya na-eme ihe ọsị ka ọ boycott gị, not knowing no iberibe ka ọ na-ada, not knowing no iberibe, because boycott is iberibe. Boycott somebody. Onye ahụ ị na-eso ọ dị ka mmadụ bụ driver na-anya moto ọ sị gị soro ihe n'azụ, izokọta ya n'azụ, that is iburu moto gị mee ya overthrow n'ọdịnihu, igbe ebe a na-eje mba, then ikekwe ihe ụdị boycott ahụ. Boycott wụzi gịnị? Ebe ịmaghị ụzọ na driver nọkwa dị ya. Ọ bụ ihe a na-eme n'Africa niile. This is what is happening in Africa, because in politics, ebe ọ bụ na ofu ala ji ka Africa na-achịrị efi, ka reason why ndị ugwu ji wee chọọ ka ha na-achị ndị Igbo. Gwa m reason why ndị Igbo ji wee chọọ ka ha na-achị ndị Yoruba ọ ndị Hausa. Gwa m reason. Ndị kpụrụ isi eke. Ọ bụrụ na ị nwere degree na nature nyego gị certificate, these things you will see them. There won't be any problem in Africa, because ụmụ ibe, ọ bụrụ na this ị nwere certificate ka m na-agwa gị ihe, there won't be single problem in Africa. There won't be poverty. Nwanne a sị na ihe nke esi ekwu na-eji ihe gbara ka ya anaghị eji enyo enye. Ihe na-eme n'Africa anaghị eji enyo were enyo ya. Your friend do the same thing to you, not government. Ihe ha na-eme na government, ndị enyi unu na-eme unu ya. Organization today now, watch ya Igbo organization. How many of them remain one? How many of them? Every day. Ihe ga na-afụ separation. Ndị ebido nke ha, ndị ebido nke ha. Jụgodo onye ahụ na-ebido datin, ọkwa onye akpọpụtara gị, yes. Ime ebe ha na-eje no. Then all na ha emezi, go and sit down. No, there is no need to begin start another one, because ị mara ebe a na-eje. If you want to chọọzi ime, go and sit down, because ihe na-achọghị imepe another one. Why? O nwere isi, because ịmaghị onye aha ị na-eso bifo, ịmara ihe ọ na-akọ, ịmaghị ebe ọ na-eje. Then why open another one? You got to, that is what, because in Africa, like I say, all know of this thing with the mind of mother is independent. I want independent, I want freedom. You got that is the same thing. Because of feeling ya and free, not knowing that there is nothing like that language. Freedom is a political talk. Anyukwu, that is anyukwu. Anyukwu, that is how greatness. Anyukwu is ha, because true. All name I hear. There is no how somebody else will be ruling you. It's impossible. Ịmara ihe mma onye ọzọ agaghị achịnwu gị, because ọ ndị ma ihe na-achị ọchịchị always. Ndị ma ihe na-achịkọta ọnụ, ịchịkọta ihe ọnụ to bring to gather something together. Ọ ndị ma ihe na-eme. You got to go. The enwere level, 4 levels of life, and these 4 levels of natural education, which is eke,
which is orie, which is afọ, which is nkwọ. These 4 things will levels of education. So nature give you diploma. So kedu ebe ị nọ na with this info level? That is as simple as ABCD ụmụ ibe. So ọsọkwa gị because Facebook nyere anyị access ka anyị kọwatu ndị Igbo, onye ọbụla pụta na-akọtu Igbo mere nke a, Igbo bụrụ nke a, Jizọs bụ nke a, Chukwu bụ nke a, Chineke bụ nke a. Nwanne tu ka anyị na-akọ akụkọ Mike Ejeagha. Simple. Because onweghị ihe si n'elu wee da. There is nothing. Onweghị ihe si n'elu da. Mana a na-atụ mana bụ na Bible ka da one. Ọ bụghị life ka na-atụ mana. Ọnwụ na enwere ihe ifili na nna gị mere, gaa mebe. Simple. So ihe anyị na-eme ebe a bụ ihe nna nna anyị ha mere ka anyị na-eme. Anyị anaghị agwa gị any new thing. No. Ihe anyị na-ekwu bụ na these things we know them and we are capable of elevating them. Period. Because of mmadụ ka anyị bụ, amụrụ ga-amụ ito eto. Then what are you talking about? Ka ekwere uru ịbara then? If you cannot elevate what your father left for you, ka ekwere uru ịbara? That means go and jenodo ebe your own dị. Enwere so many things anyị ma, anyị adịghị obliged to say it in public. We know so many things about Igbo culture. You got that? We know very very lot about Igbo culture because anyị bụ ya na mmụọ bịa. We brought it from land of the dead. Anyị si eburu na mmụọ pụta ụwa. Anyị ọwụ mburu pụta ụwa. So as above so below. Igbo culture anyị ji n'aka otu esi eji ọnwa n'aka. And ihe anyị bere ebe a to reinvent that culture to ascend it to our children. Period. Onwezi ihe ọzọ. Ihe niile unu na-eme, all of them will die off because o nwere taproot. Chukwu, the meaning of Chukwu remains the meaning of Chukwu yesterday and tomorrow. You cannot change it. Chineke remain the same thing yesterday and tomorrow. You cannot change it because you cannot change the wind. Wind always blow. You gaghị change mmiri. Mmiri is there and the mmiri must be there and the mmiri will always be there. So ọwụ na that ị na-asị na ọ bụ Igbo culture, ọwụ na ọ bụghị Igbo culture, nye time ihe ahụ ị na-ekwu will disappear. Ọwụ na ọ bụghị ozi okwu, give it time, it will vanish. Only something the true to nature will remain here. Only. Onye ọbụla na-behave according to his own understanding. So ihe anyị na-ekwu ebe a maka ndị nsọ ala. Period. Ihe anyị na-achọ ka anyị mee extract ndị magoro ihe na ọdịnala Igbo. Anyị ji wekpọ ya ndozi ọdịnala because anyị ma ihe bụ ọdịnala. Ndị ahapụgoro ndụ, we extract them and put them to nsọ ala. Finish. Period. Ndị ahapụtara ndụ because ihe ahụ o elevation ka a na-eme. If you elevate from ordinary, we take you and put you to nsọ ala. Nwezi otu ọzọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Mana ndị mmadụ na-aja na-akọ n'ụlọ ụka. Ordinary means religion. Kedu ihe eji wee na-akpa ya religion? Why? Ndị mmadụ anaghị ajụ onwe ha because people don't understand this thing. What makes that language religion? What is it? Because mana ndị be anyị ha ji n'ike makpunye this information na Facebook. 99% of them aghọtaghị ihe ha na-akọ. They don't understand this single word of them. Ha ghọtara ya. And because na their mind ha nọ na nga, so ha mara ihe ha na-akọ. Ha ghọta ihe ha na-akọ ebe a. So our own preaching is universal and the onye ọbụla because ọ nwere ya na-akpọ educational level. Ya bịagodi eset ya nursery school ntakara dị, bịa nwee adolescent, bịa nwezienu nke ndị ha mba primary, bịa nwee adolescent, bịa nwezie university. You got to go. So this is what you see. Period. Nothing more, nothing else.
ọnwụ na asị gị ọdịnala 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 nwanne ndị be anyị na-atọcha m amụ nnọọ. Hapụ na ihe niile a ndị a na-eme, nsogbu adịghị, let them be. Agwara m ụnụ, ana m asị ụnụ akọzi na ha, hapụrụ ha. Onye ọbụla tọpụtara nụ mmadụ, bikos ọkwara ụlọ akwụkwọ bụ ihe anyị debere, ọkwara skuulu ka anyị debere. Ịghọtago? Nature give certificate. Once nature give that person certificate, ọ ga-eburu fon na anọ nso, nyanwa ga-eji aka ya kpọọ na kọl cover all those things ọ gabigara. Isi ya welcome, good morning. Ịghọtago? Ịkpọbata ya n'ihe ha na-eme. Let them choose by themselves, because you have educational process. Education nke ha na-eme na school set up is different from natural education. Nke aha ndị Igbo na-akpọ isi ala, iwu ala, all those things natural education. So hapụnụ ha ka ha mebe ihe ha na-eme. The only thing bụ na ha adịghị na-eme na public ebe ha na-eyi ndebe anyị egwu. I like him that one. You got to go, because these people nọ na be anyị na our land bụ ndị ụka tinyere na nsogbu. Ha were victim because why? Ha ama ha na na-aga akwụkwọ n'ụwa bụ akwụkwọ. Ha ama onye ọka ibere ebe a ka anyị gwa ha n'ụwa bụ akwụkwọ. So all those places ha nọkwara Christianity, ha were kwe na ha ụkwa ndị nta akara, because ọ bụrụ na ọ bụghị nta akara ọ gaghị anọ ebe ahụ ọnụ. Werezie onwe gị na ị na-aga akwụkwọ, take it na ị na-aga school. Werezie na ndị ahụ ịgafu all those ones 20 years ị gara ụka, 20 years igburu ewu, 20 years igburu ọkụ, were ya na school. Bring yourself down, ask yourself, jụọ mmụọ gị ajụjụ, ihe a ọ bụ ihe m bịara n'ụwa? Jụọ mmụọ gị, ask your question, then mmụọ gị will respond to you. Ihe anyị na-enyere gị, anyị nwere akwụkwọ nta na akara anyị, akwụkwọ nsọ ala anyị, ịghọtago? The verses nọ n'ime akwụkwọ a, ihe the verses ga-arụ na mmụọ gị bụ ka onye your spirit information to overpower or over or grow above those animal nature, animal self, is to grow above. Because ọgwụkwọ na ichekwa na datin ị na-eme nọ nyanwa bụ higher knowledge, ma na ịbara na ezigbo akwụkwọ, ezigbo akwụkwọ ka ịbara. So ihe anyị bịara ebe a to set pace for future generation of science and technology. Nwanne, anyị ji information to build anything ọbụla a na-arụ arụ n'ụwa. Anything mụwa na-agwa gị, I'm telling you, anything ọbụla a na-arụ arụ n'ụwa, we have the information. Ọwụ ndị a okwu aka ebere gị jọọ mahịa. These people, you mara, I know them. I can tell you what will happen next week here. Mụwa na-agwa gị before n'ihu Chukwu na n'ihu mmadụ. Go and ask question. Ngwa gị something na ihe a ga-eme next week, it will happen and surely happen. Jee jụọ ese. Why we don't give information to this our people anyị na ha na-emekọ ihe bụ na they are not up to. They grow, they will grow. If they grow, we hand it over to them. Ha etobeghị mana okoro erughị eru were ọgọdọ, ikuku buru oburu ọgọdọ. Okoro erughị eru were ọgọdọ, ikuku buru oburu ọgọdọ. And ngwa gị na ị ga-ala n'iyi, ị ga-ala n'iyi. Simple as ABCD. Nsị gị na onye a ga-ala n'iyi, onye a ga-ala n'iyi, maka na ụwa bụ ihe efu. Ihe efu bụ ihe lara n'iyi. Gịnị bụ ihe lara n'iyi? You have gone back to the source. Source means chaos, because there was no order. You got to go. So anyị ma every religious book is one word ka ha na-ekwu maka ya, but if you have here, then you understand them. That is what they call God. That is what they call Christ, because it's illumination of the mind. You cannot get to where if you don't know the road. Ị gaghị ama ụzọ ije ebe a ma ọ bụ na, that's why ji wee nwee ihe a na-akpọ Amadioha and Njọkụ, because one represent higher mind na human, one represent higher mind universal, which is in the church na-akpọ God and Christ. You got that? So there is no how you can understand this knowledge if you don't have information, which is letters to activate the neurons. It's not possible. That is why they cage you without letter. You don't have letter.
nna nna gị yuzuru nsibidi to activate the neurons. Nsibidi ejighị ha bịa na letter alphabet Latin. Nna nna gị still give you all the whole information, then pack it and put it into the Latin alphabet. But upon yet onye ji mmadụ na ji onwe ya, you hold yourself. Ọ bụ ngwa taa yiri onwe gị. Nna gị nyere gị ọjị. Ọjị ahụ o nyere gị n'aka o the highest symbol mmadụ nwere ike inye nwa ya n'ụwa. Quote me right. The highest symbol a father can give to a child in this life, not America, not Japan, not England. Ọjị ahụ bụ the highest information on this planet Earth. They give it to you. Ịgọ mmụọ is the highest expo. The highest expo mmadụ nwere ike iburu mmadụ n'ụwa for to attend the level of universal intelligent higher mind illumination. Ịgọ mmụọ bụ the highest intelligent. Then gave you the information, but you are not up to the task. Anyway, you are not up to the task because the information is there. Ọkwa ihe m na-ekwu, ịgọ mmụọ bụ oyibo. All Igbo language, most of you are anụchago the language. Most of you na-agọcha ọjị. Ajụzie yourself, why did this nonso explanation is different from mine? That means there is something wrong with me. Si onwe gị just gwa onwe gị eziokwu na there is something wrong with your brain. Ọwụ na ọ bụghị ya ihe a this guy na-ekwu, because ịgọ mmụọ is ịgọ mmụọ. Why don't you understand what ịgọ mmụọ is? Why nonso do? Why? Ọjị unu na-aga ọjị everyday. Why can't me na-agọ the ọjị everyday aghọtaghị ihe ọjị abụ? Why should nonso telling me different thing about this ọjị above my own understanding? Why? This is the question for yourself. Look at the mirror and ask yourself the question. Why is nonso hearing this God and Jesus nonso is talking about Amadioha? Why didn't my mind tell me this about the Amadioha? Why should nonso leave all the whole God, all the whole Coscharis God of Ifeanyi Oba, God of Bill Gates, God of Clinton, God of Obama, and nonso is calling Amadioha? Why? If I am Igbo man, why can't I see that nonso, what nonso saw to say about Amadioha, and not this God of Clinton, God of Bill Gates, which they have money? You got to nwanne na Spain here ebe mbi ndị mmadụ abịago here, we have union. Mgbe anyị na-eme Biafra movement, I brought nwa kpọtara the whole Biafra here in Spain. Ọmụmụ the first person mepere Bia. That 2014 nwa mere the European everything movement of Biafra here. They will Biafra now today we lay the foundation. Gajuese. So agụ anaghị agụ m. I have everything I needed in this life. Enwerezi ihe ọzọ m needed. Ihe ọ bụla m chọrọ n'ụwa enwere m ya. I don't want more than this. But where I came from as onye Igbo, I am not happy. That is why I waste my time. That is why, because all this information I can have them and die, nothing will happen to me. But ọwụ na m nwee ya may distribute here out or a cost to me, because a sị na okwu na-epu ome n'afọ ma ọ bụrụ na ikwu ihe opu ome n'afọ. So achọrọ m ka unu baa uru, ka unu pụọ ndụ. That is why I say this thing. Ya na agwa unu, there is no reason why I can leave the sweet God, oh God have mercy on us, with a Bible book. Amamihe dị na Bible 120% from Genesis to Revelation. I can quote them, I can use them happily and have a happy life without anybody insulting me, without having any enemy with anybody. Yes, but my own sacrifice is for you, because ama m na mara ebe a na-eje na-efu ụzọ. That is why I keep those things aside, begin to get our own informations to our people. Anyị enweghị complete written
book written nta na akara anyị written ntọala written ọ deye ịpụọ anyị nwere one which is nsọala which is contain two words, then where the other one complete set of Igbo culture, religion, marriage, festivals, everything included. Nwa anyị ga-eji hapụ ndụ. Every information on this life is there in allegory kwa mekwa iche ebe ahụ ichere na-eburu ya mba olesime iru ha n'ogo ya the expo will be revealed to you because all the day as nwa bekee nwere Bible nke ha as they have Quran, as they have Torah. Inside that Bible nwa bekee ma the words and the meaning. Inside the Quran Arab man ma the words and the meaning. Inside the Torah Jewish knows it, but you don't know because ịmaha ebe enyere ozi there. Ịmaha the meaning of scientific word n'ime ebe ahụ ịmaha. Ndị Igbo nwere nke ha Amadioha in religiously is God, but in science is a different thing, which is the same word ahụ the same word Amadioha in science is a different thing. Ọjị ahụ unu ji n'aka, ọjị ahụ iji n'aka in religion is a different thing. In science the same ọjị ahụ a different thing. The same ọjị ahụ and the same name ahụ ọkwa the same name ahụ, no name changes. Jikọtago mmanya ọkụ ahụ ibu n'aka in religion veneration, in science mmanya ọkụ ahụ different thing. Nwanne Michael ịma na nsogbu adịghị, hapụ don't worry. Ihe mere bụ na anyị bụ ndị nsọ ala Igbo ịghọtago onye nwa bụ anyị ji wee mee ha anyị na-eme 2014 gaa jụọ ese gaa jụọ ndị niile a na-eme Biafra old one old timer jụọ ha si ha kedu onye mere ebe a ka anyị mere the thing ebe a here in Catalonia nwanne o wuru ewu ebe aha bụ anyị na-ebe anyị na-epost na Facebook. People will begin to motivate, people will begin to kpọọ the onye isi ha jụọ ya ọ ga-agwa gị he knows me very well. ịghọtago so ọwụghị about ọwụghị okwu ka a na-ekwu ọhụghị itu ọnụ ma ihe m na-agwa ụnụ bụ na if we can make that Biafra happen, we can make nsọala happen. Nsọala nwanne anyị ha na-ekwuchago nsọala will surely come. Ka mgbe bidoro that movement a na-akpọ Biafra na ndị mmadụ na-amasị tịkatịka kwarazie ndị ọzọ mara onweghị onye believe na ọ ga-boost like this. Nobody believe it, but we continue because we cannot stop until it boosted. Nsọala is here to stay, and the nsọala bụ the only way that we purify the land and lay the foundation for science and technology n'ala Igbo only. Onwezi ihe ọzọ. Our people should worship their own God in their own land with their own name, language, everything in their own name, in their own image and likeness. Oh, ihe anyị na-eweta. This is what we are bringing. The age Old Testament is gone. Old Testament bụ eju ogu na ịga ọfọ. Old Testament and New Testament ya bụ eju ogu na ọfọ. Yotago but onu nwa na onwe unu ịmagoro ndị nọ na the other side ha aghọtaghị ihe a na-akọ. Ha na-anụ ha bukwe the Bible dị o Old Testament and New Testament. Ha ma ha na ihe a na-ekwu bụ iju ogu na ọfọ. So ha na-echere ka e nwee nnukwute akwụkwọ ebe edere n'akwụkwọ na Old Testament. No. Iju ogu na ọfọ is Old Testament and New Testament. So n'akwụkwọ anyị nta na akara anyị enwere verses for Old Testament which is iju ogu, nwee verses for New Testament which is where Njoku plays the role. You got that? Nwanne mgbe ọbụla anyị na-ebido ikwu okwu anyị na-asị ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede. Ihe m gụrụ ebe a bụ asaa ka m gụpụtara ebe a. Gaa jụọ any scientist on this earth, any religious man on this earth, rabbi, Mohammed, priest, bishop, pope in Vatican, if there is anything more than 7, he will say no.
both in religion and science. No. Both in knowledge, in Harvard. No. Because there is only 4 and 3. 4 and 3. 4 times 3 gives you 12. That's all. Bidozie ebe a times ebe a. Ihe a na-akọ times ya 3 times 12 or 12 times 30 ọ na-enyekwa gị the same random number. So ihe na-achọ ịgwa ụnụ bụ na ọnwụ na iche na ndị nsọ ala bụ dozu meeting a na-eme a na-ekpu okpuru ede ejiri isi agụ na-akọtu mba, anyị adịghị ready for that. And ọnwụ na ịchọghị nsọ ala ị gaghị eme nsọ ala don come ọbaghị uru. Ọnwụ na ịchọghị ime nsọ ala nwanne don come ịbịakwana because we will not take you. Because nwanne we do ihe anyị na-eme bụ ihe mmụọ, ọ bụrụ ihe mmadụ. Because mmadụ bụ mmụọ. Hapụsị ya because that body ị na-ene anya wụ onye nwata anyị dị down. That your body is the why you are here. Ọta anyị dị down. The body, all the body, you are victim of the body. So once you grow above the body 5 senses, then you understand what I'm talking about. If you grow above your 5 senses, then you understand what I'm saying. Na nsọ ala have come to stay, nothing will stop it. Nsọ ala is here to stay, nothing will stop it. Nothing. And nsọ ala will overrule ala Igbo niile. Ala Igbo adịkwa nsọ because ala nsọ ka anyị na-eje. Ndị mmadụ amaghị nwaanyị eji wee nwee ihe a na-akpọ Igbo ya nwee Biafra. That's why agaghị m ekwudetere. Ịghọtago? Because e nwere ihe ndị na-ede Baịbụl si ụnụ ọsọ na ha na-eje Kenan. Ndị Igbo si gị ịrụ agwụ, ịrụ obi, ịrụ agwụ nsị na ịrụ obi. That is what I'm talking about. Ndị mbụ, ndị ọkpụ na ndị egede. Iru obi, ije na obi, ịrụ obi, to build obi. Ihe m kwuru ebe a bụ ka bụ ilu. Atụrụ ọmara, atụrụ ofe ka ofe n'isi n'ọhịa. E nwere ama Igbo, nwa ama Afara, nwa ama Igwe. Extraction, purification and unification. Anyị ga-akpọpụta gị from ajọ omume, kpọpụta gị from mpụ na aghụghọ, oshi na ama, sachasịa gị, then mee gị ala Igbo man. Igbo bụ onye amụrụ n'obi, nwa amụrụ n'obi. Ịghọtago? Igbo bụ nwa amụrụ n'obi. A ga-esacha gị, ekilinie gị, eme gị ala Igbo man, because ọ bụrụ na ịbụghị onye nsọ ala, ịbụghị onye Igbo. Ndị Igbo regard, that's why ọ bụghị onye ọbụla ka ụjọ na-ekwekwu Amadioha, because only ndị nsọ ala have asị. Sọsọ onye nsọ ala nwere ike ikwu Amadioha. Ana m agwa gị n'ihu Chukwu na ihu mmadụ, onye nwere ike ikwu Amadioha bụ onye nsọ ala. Ụjọ agaghị ekwe onye nkịtị kwuo onye, because ị mana a na-emasị Amadioha kwuo okwu gị nke Amadioha mekwa gị nke. So ndị ụjọ na-abụghị ndị nsọ ala, ha agaghị ekwu isi akpa Amadioha, ụjọ a na-atụ ya. That's why they use Chukwuoke Abiama, Chukwuoke Abiama, Chukwuoke Abiama. Yes na ọ sịrị ya amaghị Amadioha, why ọ naghị ekwu Amadioha? Gaa na Google, ị gaa na Google egogolo Abiama, mara ihe ga-afụ. Google Amadioha, ị ga-afụ Amadioha with the sun, na symbol of sun and ram. Ram bụ gịnị? Ram bụ Capricorn. Ram symbolizes Capricorn, which is the earth. Then kedikwana ihe the sun na-eme dia? Because sun rules the earth. Fire rules earth. But ụnụ anaghị aghọta astrological symbols in that place. Tinye Abiama ma ị ga-afụ ya. Everybody Chukwuoke Abiama, Chukwuoke Abiama. Kpọọ Amadioha, ịma ma ya anyụkwa gị anya. Ọkwa o were aka ekpe kuchie gị ntị ebe ị na-ekwuda nonsense. Ọ kụọ gị ezigbo aka ntị gịnị aha? Kụwa gị anya. Eji afa. Amadioha bụ ala obi, ga-ewe n'afa nna Chukwu gị na nkịtị. Thou shall not worship any other god than me. That is the allegory. Ọkụpụghara. Because it's fire. It's symbol of fire.
is a symbol of fire. ị ga-asịrị ọkụ asị because ọkụ ka iji eche uche. Your pineal gland is connected with fire. So ị gaghị anọkọta na-ezu ochi na-agba amasị ama ikwuru Amadioha zuru ochi gbara ama kwuru Amadioha nwanne ihe ị ga-anụwo gbaa aka ntị ezigbote aka ntị gị ya kpọtụ nwere ike ise chukwu aka because achọ ndị mmadụ chi igwu wayo ha ga-eyuzu a name dị close to wayo chefuo na abịa ma a na-ekwu ọwụ somebody knowledgeable, so enlightened one, an enlightened one. You got that? Ha hapụzie the master Jews weze enlightened. Of course yes. A sị gị na chi gị nke mara chi ụwa gị. Of course yes. The reason why eji wee kwuo maka abịa ma abụrụ because of ya ahụ na-ekwu or because of your own mind, so that ị ga-graduate then enye gị diploma as a graduate go. Ịmagonu ndị nkịtị dị same wee si egbu ewu na ọkụkọ ewere enye ha ka ha jide wee nwee ike ha na-akpọ. Ndị ụka si na ha Christ like, but I never see them where they call Christ until a na-ekpe ekpere they call God always. Na unu na-achekwa uche ndị ụka nwechara Christ niile ha nwere, they love Christ, they marry to Christ, but always they pray to God, they never pray to Christ. Go and verify. Ndị ụka never call Christ in prayer until they finish, they say in Jesus name, in Jesus name we pray. They never call Jesus to pray. No, after they pray they say in Jesus name. Nke gị ị hapụ Amadioha si ọwa Chukwu oge abịa emecha isi na ekpere ga na ha work. How can it work? East and west, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ. That means you like to stay absence of light. One is God of light, one is God of darkness. So ihe a na-ekwu about you to light your house, light your mụnye ọkụ, mụnye n'ime nke anyị ọkụ nke ịfụnanya gị, mụnye n'ime anyị ọkụ nke ịfụnanya gị. Mba, that is why they close it with Jesus, because Jesus lightened their mind. So it's a to light your mind, not to have you akụgedi. Yeah. Chukwu oge abịa ama. Tii na Google, ịma Google bụ ebe unu na-eje ebute information. Go to Google and type Amadioha, then you type Abiama. Odoga anya na there is only one universal God, only one, there is no two. So for you to get to this universal God, you must behave as such. So mgbe ọbụla ọkụ pịara gị n'isi pịa ọkụ nwụọ ya hụ na ama abịa na because you wike afụ ya. All these things na-agwa gị na ị ga-aghọtazi ya. Ọ ya ka a na-asị gị datin pọta ịmagono ndị nkịtị okwu na-ekwu agwa ndị nsọala ọkwa ha maka ndị ọzọ because ndị na-akpọkwa Chukwu oke abịa ma ha didn't continue calling because onye nyere here for them to be okay. They are comfortable with it. Ịma ha like if comfortable to something egbu ha na ọkọ everything their problem will goes away. Egbu problem goes away. Ịghọtago? So ọwụ ndị ha ka a na-ekwu maka hapụrụ ndị ha nọ na primary school, hapụrụ ha. Onye akpọzikwana ihe iyi biko don't ya okwu ụmụnna anyị ka ha. They are our brothers and we are here to set them up. Ka ha rigote, hapụrụ ha, don't insult them, don't do anything. Mana anyị na ihe anyị na-ekwu ebe a bụ okwu ndị gbogotegara agbogote, okwu ndị nta akara. So ụmụ ibe, ịchọ ị na-ekpe ekpere ọwa Amadioha, ịghọtago? So ọ bụrụzikwa na ama na-abịazikwa leta, Ama can come later because beginning of prayer and end of prayer is not the same thing. Beginning of the journey and end of the journey is not the same thing. You gotta go. So you must begin your prayer with Amadioha because Onyanwa with the Amadi, the prince of all, the prince of light, the prince of darkness, the prince of everything. Ama, Di and Oha.
ji ajiji jide mma onye were rie as above so below. So ngụnwa na onwe gị you must copy the same thing Amadioha does above. So this is where Abiama comes in. You got to go. So differentiate these things ka ịghọta ya. Ọ bụrụ na ịghọta ya, onweghị onye sị gị na Abiama adịkwa ha, onwe onye sị gị na Amadioha adịghị mba. But we are telling you the differences between the two. So your prayer should go to Amadioha, not Abiama. Because afụbeghị m onye ụka na-ekpe ekpere si ọ Jizọs ka ọ na-ekpere ekpere m. Then worship Jesus. How? Because Jesus means the Christ, the chi, to crystallize the mind. You got to go. But their prayer goes to God. You're not a living witness. Their prayer goes to God, not to Christ. Even if you watch the movie of Christ and everything, Christ is saying, I'm a God. No need. Or say, Father, why that has died forsaking me? That means he is not the man. One man or somewhere. You got to go. So based on our people, na-achọ Chineke na Chukwu ebe ọ nọ na Amadioha na nka. So here in a differences between these things. Amadioha will in ekpere, your prayer should go to Amadioha, not Abiama. So ọwụ na ikpechazikwa ekpere ịchọzikwa isi Amadioha Abiama ya bụrụ ekpere gị jee bujere Amadioha. That is up to you. You close your prayer as you want. But the beginning of prayer must begin with Amadioha, not Abiama. You got to go. So Abiama is within you. Amadioha is universe. See differences. Amadioha not within you. Abiama not within you. Amadioha not within universe. So kedu nke ka no universe ka within you ka? Christ not within you. God no universe. Ọkwa ihe ha kwuru. Then say these things. You got to go. So ihe nchekwa ihe ahụ maka na mafụ ndebe anyị mgbe ọbụla ha si ya Chukwu oge abịama. Anyị niile toro n'ala Igbo. Anyị na-anụ Amadioha. All of a sudden Amadioha disappear. Anyị anazie na Abiama. Ihe ọbụla elesara anya igoro. Anyị na ọjị isa achịrị anyị na-aba. Ọnwụ onye si na Abiama adịghị. Mana look at ihe ọ pụtara na ihe o mean. This is the meaning here. It's just like dibia. Projection. You gotta go. It's about you because if we start to work on you now, a na-arụ gị ọrụ. So Abiama is within the ọrụ a na-arụ gị. Because ndị nwa na onwe gị wụ ntụ inweghị ọkụ nyụrụ anyụ na be complete. So ihe anyị na-ekwu to lighten your mind. That is where Abiama is. Not about God of universe. No, Amadioha is all and all. So if you begin to pray with Amadioha, you see that your prayer will be answered. Ọkwa nke ndị ochie na ama nke ndị ụka mba, you must do it accordingly. Otu anyị si gwa gị ya, otu esi agọ mmụọ. You got to go because ya na-ekwu maka ịgọ mmụọ. You must do it accordingly because ya science of the mind. You must exactly implement the same thing ị ga-eme implement na physical science or work onye gị result. You must do it mentally. Ọwụ na ọ bụghị onye kwa ha work. Ọwụ na ọwụ otu ahụ ya kwa ha work. A na-akpọ alchemy, mind transmutation. You must follow the same process. Ịgọ mmụọ, iju ogu n'ọfọ, ịwa ọjị, then iwere onye nsọ ala, onye amaala ka ahụ nke ọwụ na sọrọ gị kọrọ. Mana mmụọ họrọ nsọ maka like m holy of holies. Ịkọtago maka na ama m na amaala bụ ọbara m. Ịkọtago ụwa ama abịago amaala ndị anyị ji dị amaala mana nsọ doro m anya. Ịkọtago because ama m na the holy of holies ịghọtara ọka mma na anyị were holy of holies bụrụkwa ndị amaala nsogbu adị mgbe ihe dị n'ime anyị na ofu ihe fụara ji ka anyị na-achịrị efi. Ịghọtara. So ụmụ ibe, aga m eje ka m achọrọ m iri rice oge mana ka m rọchị ya rice m chọrọ ịpụ apụ ịmọbụrụ ndị oke obodo. Achọrọ m iri rice ka m rọchị ya rọchị ya maka time na-aga. So esi m rice ezigbote rice na-atọ ezigbo rice stew ọdọ na ọbụghị mbọchị ụka. So mana anyị na-eri rice mgbe ọbụla ebe a ọhụụ mana na Afrịka ọ mbọchị ụka ka a na-eri rice ụtọ ọkụ. So ebe a na-eri mgbe ọbụla ọsọ ga-esi rice gba akasa ọgba ma orukwe 1 naira sef ofu akpa rice ebe a. Akpa rice na Nigeria ego ne ka ọ nọzi na 20 something. Ebe a onwe nke ọbara anyị na-egote 11 euro ka gịnị ka ha na-eri.
so ụmụ ibe achọrọ m ka m bịa agụọ na agụ ma ajọ ọsọrọ m si ọrụ bata so ka m hazie onwe m rijuoro onwe m afọ na-akọzikwu na-akọrọ onwe ụnụ si na ebe ahụ ụnụ nọpụta ebe a nụnwa na nsọ ala ka anyị na-aga enweghịzi ebe ọzọ nwanne ọnwụ na ịbụghị onye nsọ ala enwekwana ịbịakwana m nso bikos ọrụ eji isi asị gị adọm ya mi ịbịakwana m nso bikos ndebe anyị a ga-ebido gwụwa ha ịba a ga na-ejide ha ejide ama ihe ụdọ bikos ndị anụmasị efu ha dịnatụ a ga-ama ihe ụdọ ma ihe ezigbo ụdọ kpọnye ha ụdọ n'ukwu tu esi akpọ mmụọ nke karịrị ka chunchun kai ji nkarịrị ka chunchun kai ndị emerụgo ebe ewu ụlọ ga-ama ma na sị ya enecha agara ya bụ na mmadụ na ibie na-asọ n'aka m rie nne agụụ na agụ ma ọ ga-adị nleta biko